Okay, thank you for that question. One, ị na-ajụ kere ihe bụ agwụ. Agwụ bụ agwụ. Agwụ enwere mbido, agwụ enwere nkwụsị. Agwụ abụrụ taa ka o bidoro. Agwụ bụ onyinye amara mmụọ na-enye. Ndị ụka kpọrọ ya onyinye mmụọ nsọ na-enye. Elota mgbe anyị na-eje ụka ọbịa asị anyị gịnị bụ onye nke mmụọ nsọ sị ike ọmụma ogwu dị asọ na obi nke Chukwu na nke agụsịwa ihe. So etu a ka agwụ dị. Enwere agwụ dị iche iche. Enwere agwụ nka na ụzụ. Agwụ nka bụ enwere agwụ nka nwee nke ụzụ. Science and technology. Agwụ a ga-eme ị nwere ike ịlụkọta ọrụ eme ọzọ ihe ya alụ. Enwere ka na ọzọ ebe na agwụ abịasị gị eme nka eme ya ọrụ na-abụ agwụ. Enwere agwụ azụmahịa. Enwere agwụ ọrụ. Enwere agwụ ọhịa dị na-akpa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Agwụ dị iche iche. Abịara ajụjụ ị na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ onye lụọ agwụ ọ bụrụ dibịa. O nwere onye agwụ ga na-enye nsogbu mana ihe ọ na-edere ka ọ kpakọ ọnụ ka ọ dị harmonize. That is forces. Ihe ọ pụtara bụ onye nwe agwụ nwere forces na particular profession a chọrọ ka o dee ude ya. Ihe ọ ga-emenwu ọ harmonize ya ha onye ha ya na-akpọ purpose of direction. Ọ gwa ha ngwa jikọ na aka ụnụ ọnụ kwụ na-alụkọ ọrụ ọnụ n'ebe a ka mmadụ wee na-esetụrụ ụnụ nye ha direction. Ịlụkọ ha ọnụ ịnọzie ma agwụsị n'ikwu nne ma agwụsị n'ikwu nne na-echukwa ha ha na-alụ ọrụ. So mmadụ nwere ike ịrụ ọ bụrụ onye nwere agwụ nka. O nwere ike ọ nwere ihe ọ na-arụta ịgbọjere ebe ọ na-eje amụ aka ọrụ. O si ebe aba nwere ihe ọ na-aghọta ka ya lụọ ọrụ ya agwụ ịlụchara ya agwụ ọchịkọ ọnụ a na-akụziri ọ na-aghọta ọrụwazi ọrụ agwụ a kpanyebe ya ego maka na agwụ na-achụta ego. Ọ bezi ọchịkọ ọnụ a na-akụzi ọ na-aghọta ọ bata agwụ a na-enye more experience. Agwụ n'ọdụ ka inspiration. Onye ka ndị ụka kpọrọ mmụọ nsọ. Na-emecha agwụ anwa ọ na-alụ mekaniki ọ na-aga. Ọ bụrụ onye nwe ọgwụ ahịa ọ rụcha agwụ ya Emmanuel merchant, a great merchant ka ọ bụ ọ rụcha ahịa ahụ Emmanuel ga na-eme bifo afịa akọ n'ime ahịa agwụ ya agwa gị taisi bifo yi n'oyi ite ọba ọgaranya. So ịlụ ọrụ ya agwụ debe n'ihu ahịa. So ọ bụrụ onye ọbụla alụrụ agwụ ọ bụrụ dibịa. Enwere agwụ a na-alụrụ onye dibịa. Mana social media adaghị ọtụtụ ndị mmadụ n'iyi. Agwa ma ọnụ na ọtụtụ ndị mmadụ na-apụtasị na agwụ mara ha bụrụ agwụ mara ha. Yes, ụfọdụ ụdị ụtụ na ihe siri ike na onye ọbụla eje agwụ ka m gwa gị ka esi eme agwụ. Ụbọchị m mere agwụ alụchala gị agwụ ichie gị dibịa ka m kọwara gị ya. Ụmụ ihe ndị be anyị na-akpọ iwe akpa aja. Ịkpa akpa aja wụ ụbọchị a ka a na-echibe gị dibịa. Ọ bụrụ ụbọchị alụrụ agwụ alụcha agwụ onye alụrụ agwụ ejebe onwe ya. Mana onye chọziri iwu onye igbuzi dibịa agwụ masịrị ya alụ ọrụ dibịa. O nwere ka esi alụrụ ya agwụ nke anyị na-akpọ ya iwe akpa aja. Onye alụchala agwụ ga na-atụ nzu 5 na ọ bụrụ onye ji ezinụlọ. Ọ bụrụ nzu okoro onye nwe okoro na-atụ nzu 4. Mana be anyị echibeghị dibịa ịmara ịwa gị ha na-akpa akpa aja. Ịbata n'okwu mmụọ o nwere oche a na-edeberụ ndị wara akpa aja ndị a ndị bụ dibịa. Ịbịa ihe a na-atụ m nzu 7. Ụbọchị a wara gị akpa aja na be anyị awa akpa aja aka gị ihe niile na ị ga na-ekwu eziokwu mgbe dum. Ọ na-awụ a different ceremony. Ụfọdụ nwekwara ike ime the same day alụchala ha agwụ awara ha akpa aja. So awụrụcha agwụ ndị ihe gbasara agwụ abanye n'ihe gbasara mmemme ịwa akpa aja. Ụfọdụ na-emekwa ya separate days. Akpa aja awacha ụbọchị a ka a na-ekoro akpa aja akpa. Amara sị na ochie dibịa chụọ aja dịka o were nye ndị mmụọ n'aka. O nwere ha na-akpọ akpa aja ụbọchị a ka anyị na-ekonye ya na be gị. Akpa a na dibịa na-eko ebe a eko ezighi ebe akpa ahụ dibịa ka echiri ụbọchị aka ebe aka ya etiri ụmụ ọfọ ma nzu ma edo ihe ndị ga-eji wee na-anya ihe wee na-alụ ọrụ. That day ka a na-enye gị empowerment. Ọ ụbọchị alụrụ agwụ like anyị nwalụrụ ogwu dibịa alụ ọrụ gị agwụ je mana anyị nwanwụzi dibịa ụbọchị alụrụ ha akpa aja ka ha na-ebinye gị ụkpa agwụ na-enwe ụkpa ebe ọ na-afọ afaju ngwongwo na ngwongwo ya. Ebe a tampụ enwe m ụkpa agwụ nwee ike nga agwụ nwee ezugbo ezu agwụ nwee ikwu na igwe agwụ nwee ha niile ga-adị ya. Nchọ ichukwu agwụ ma eje nweta ike nga agwụ nọ n'ime ụlọ wepụtazie n'ebe alụrụ agwụ wee chukwu anya na agwụ nwee ọfọ agwụ. Ụbọchị ahụ m lụzuru agwụ ahụ maka na mbụ dibịa ka ndị ikwu nne m so n'ụbọchị a na-alụ agwụ enye m ọfọ ha wee sị nwa dị ya ya ga-esiere gị na mmemme ịda azọ ndụ anaghị azọ ndụ lụta ego na mkpọrọkọ ha na-akpọ dibịa erika. Ndị ikwu nna m
onye isi agwụ enyekwa m nke enyi m nwoke wụkwa aka ji ọfọ arụsị be anyị enyekwa m nke ọfọ niile a ka anyị bukọrọ ọnụ ọ bụrụ ọfọ agwụ ọ bụrụ na e nwere onye gbara ọsọ agwụ ibe anyị gbara ọsọ agwụ obi dị ya mma na-ese abụrị ọfụma onye gbawa ọfọ nke adịghị ebe a ihe ijide ebube onye ndị na-aghọ ọfọ ga-achake so ihe m na-ekwu bụ na abịa na ndị na-ayị ala enwere so many things nwere ike ịdịpụ mmadụ ara to be frank with you o nwere ndị bụ na ọ na-aṅụ mkpụrụ mmiri ma ọ bụ na ọ na-esi ihe osise nne ji ya dị iche because nke mbụgodo onye abịagoro duru consultation jụọ ya ọ na-esi ihe osise ọ na-aṅụ igbo ọ na-akpọ mkpụrụ mmiri ọ bụrụ na ihe niile a na ọ nọrọ into hard drugs na-ejusi ese gbazie afa mmanụ ihe a na-eme ya o ji emesasị brain ya osi na ọgbanje ka osi n'ihe owu ya ka osi na agwụ tụ ọ bụrụ onye ọbụla nyebara ala ọ bụrụ na agwụ na-eme ya enwere ala ndị ọgbanje nwee ala agwụ so ọ bụrụ na ị chọpụtazie nke ọ bụrụ na ndị ọgbanje kpọọ ndị ọgbanje jụọ ihe a ya eme chụọ onye bụ ọgbanje ka ọ chụọ onye bụ aja o mechaa ya odelu gwa nna onye agwụ na-enye nsogbu chụọ onye rụrụ agwụ onye bụ onye agwụ bụrụkwa onye ọbụla agwara m na ọ na-agba arụchara mmadụ agwụ mmadụ awa akpa aja gbasị aka echibere dibịa na ihe ị ga-emezi iwu ịgba afọ ọ bụrụ na agwụ na-enye nsogbu ihe ị ga-eme mgbe a bụ idugi ya nụ ka o jee gbaa ọsọ agwụ mara na ndị agwụ ọ bụrụ na ha chọ ka ọ lụọ full time dugi na bụ onye nwa dibịa o ruo ebe ahụ ọ na-eweta nzu na-eweta edo na-akpata ahịhịa ihe niile ọ ba ego n'ihu ọrụ mgbe ọ na-eme ihe na-eto ahụ agwọ ọjọọ aji ya na-ahapụ na bikọs ha ekwetago maka na a sị na ekweghị ekwe na-ekwe n'ute ekwere mgbe ha fụgo na okwetago n'ute ekwere ejizie nwayọọ kịta ka ị bata n'ebe anyị chọọ ka ị nọrọ ọ fọsịn na-emere ya ala bụ na-emego fọsịn ka a na-eyuzi bikọs o nwere mgbe a na-enyebie saịn okwerọ ti na-emezie nka mmadụ so ịkpọtazie ebe ọgba ọsọ ahụ ka nke ọrụ na ihu na amara ị mara mgbe gburu gboo ihe kpatara ụfọdụ ndị dibịa ji wee n'ụba nwaanyị mgbe ahụ na onwe nwata nwaanyị ahụ akpọta mgbe ọ bụrụ onye ọgbanje ma ọ bụrụ onye agwa na-enye nsogbu ihe ọ ga na-eme na-agba ndị be agharị akpọrọ ya kpọjere ofu dibịa ahụ nwere ike dibịa ahụ mewezi ihe dị na ya na-esetụrụ ma ndị otu emegide ihe niile dị na ya ọ dapịa ndị be ha na-eketazi nwa asị na maka na anyị neta aṅụrị ka ụbọchị ya na ebe ọ na-anara ọgwụ ọnwụ na aṅụrị ka chapụ na nnọọ na ọ dị emezi mmekasị ụfọdụ famili na-asị dibịa ya n'ụba nwafa ahụ dibịa abịa bịa mee usoro ya and ọsọ ya anụwu ya nwere onye agwụ ya gbagotara nje ya gbagotara dibịa abịazie metara ihe ọnụbịa njakịrị gova ka ọ ma gwa gị na ọtụtụ ndị dibịa otu a ka ha si wee n'ụfọdụ ndị and so ya anụwu ya esi ka nwata nwaanyị a na ọdịgo mma ka ịkpọnakwa ebe nne na nna ya o ruo ebe anya na ofe ka a na-eme ka ihe ndị otu ya bịakwa olesi hapụrụ onye ahụ madụgoro o meghe anya ọma gị ebe ọ ga-ejekwaje eme ihe aja ya atụkwa etu ọ dịrịkwa ji ya so ihe na-ekwu bụ na ihe dị na asị na mmadụ gbaala ihe ọ pụtara bụ na ndị otu ya gbabagoro efim chọọ imenazie n'iyi maka ihe na o jero n'ihu ọrịa however ịmụta ụdị nwa nwoke ahụ chọba ezigbo dibịa ya ji egba ọsọ agwụ o ruo ebe anya sabụrụ ya ife ọ na-asa abụ ya fọ months years pendịrị ka agwụ ya si wee dị ọchịkọ ọnụ ifu na agwụ na-enye ya kwụsị ọgwa nnọọ nwata nwaanyị chọba dibịa ya ejenye aka ọ bụrụ na ọ na-etichi ya na-eme ifo yi n'oyite ọ dapịa mana isi na ọka ije kpọjere na ndị kabashin and gandusa ifu na ọ ga-esi na wọs banye na nke karịrị ya so and nke bụ eziokwu na ndị na-aka bash na ndị na-eme arijet akansụl enwere solushon gọtọ ihe niile ị na-eme nwere ihe ọ ya eme mmụọ na ị ga-eme oge ịkpọta ụmụ mmụọ a mere ugo si akịrị ihe na-ese na ha sị nọ nka mee nka isetụrụ ọha saa na sapụ onye aka ụmụ ụwa ya udo ka ihe eme efu enwe harmony isi akpakọ onye bụ onye ọnụ daalụ.